guru na-egwu na ọka na-agbado odogwu na-arị enu okorobịa ọwụ na-asị n'ala Igbo ga-eti anya ma ekwu ichebe ka ihe esi wee bara onwe gị uru ka ihe esi wee mụ ibe maka odogwu ọwụ na ya arị enu obi ihe esiriri ike kokenere na odogwu aka ngwa ka mgbadobe mkpọkịtị na-ekwuru ọbịa dị keteghete mkpọkịtị ejekweta eke na mma ka njụwa ajụwa maka na o jere ụka na-ata oriri onwekwe ka esi gụọ dịrị okwu arụsị ya ata akwụkwọ elu onye n'igwe amara nke ka ụtọ ọkụ eziokwu o mere ha ebebere ike ndị ụka emebe anyị ibe ụka bịara n'Igbo hụ na anyị na-ekpere Chukwu maka na nwoke bụ nwoke na n'Igbo pụta gboo o jide ọjị n'aka o jide ọhụụ n'aka kpọkuo ndị iche ebe anyị Igbo kwere na ọ bụ ndị nwụrụ anwụ na-ahụ Chukwu anya ọkụ eziokwu ndị ụka arụzi ọkwụ ọja ekwu onye ma ọnụ n'ara na ọ na-awa n'aba eziokwu ịkpọkuo ndị iche ebe agwaruo Chukwu ndị ụka sị na ndị iche ebe anyị bụ ikpere arụsị anyị kporo ndị iche ewu na-aga n'ọbịa ndị bịara nzuzu kporo ndị iche ebe anyị wee n'ọbịa ndị ụka họrị anyị jezie ebe ndị ọcha kpotere anyị ndị iche ebe ndị ọcha onye nọ ije na Igbo kpere ekpere ọgbakwe Pọl dị asọ ndị iche ebe ndị ọcha Pita dị asọ ndị iche ebe ndị ọcha ere mgbe ị na-ọbụrụ edochie asị ga-akpọzi na edochie ma ị ka na-aza afọ edochie ọkwa nsọ ọkwa ọjanana okwere na Igbo dike akwụkwọ bụ bido ọnọkọ mmanwụ etere n'ụkọ mmanwụ ekene ọnụ ebe m na-eche echekwere nke bụ aka na ana na-abịa taka nji akwụrụ ụmụ ewu ibeba na-eri ebube dike eji m akpa nkapụ wee bịa ntacha ata nkapụ ọsọ ama gbaa maka na ọhụụ kụwa akwa dibịa mma na ịda n'ike taka iji ekiri mmanwụ Igbo na ụlọ azụgo eke zụọ ya ezu awụọ zụọ nkwọ taka ụnụ ji azụ ọgwụ ụja ndị Igbo hụ mara abịakwere isi ndị Igwe o nwere akụkọ nji akọrọ ụnụ biko ngọngọrọtọ ngọ ọnụ onye nara ori n'obodo nya dị ikwuo iwu ogori nne nwaanyị tụcha ime ya kwụsị mkpụcha maka na ọ na-ahụ nne nwaanyị tụcha ime yirekwa mkpụcha na ọ na-eme anyị ibe ogori nne nwaanyị si agụrụ jewa ọmụgwọ na Lagos wee ruwe na ọya ọnwa na abụọ na-akwado ịna mepee mma na-edobe akwa akpọrọ wọdrobu nefuo anya mkpụcha wee karịa ọkpọ ya si nyere nwa m eye na-eji nna wee na nwa ya si ama ama akwa ahụ ụkwakwa ma gbọbịara eyiri dibe ịnwekwa anwa jee na ụmụ okorobịa adọ gị aka n'akwa nwaanyị kpọọ ya nwa m si ụka nna gị anaghị aja esike na m aka gbuo nna bụrụ moto aka m ga-ejekwe na Abuja ejiri ewe jikọta ọnwụ na-egbu nkịta ọ na-ekwe enu isi nsi ka njukene ọkwe ka ogori nwaanyị ji kwado hụ na chere mkpụcha wee wunye n'ahụ doye na akpa nataruo nchi mbọcha wahụ igwe akwa obere nja ka ahụ dịchiri ezi nwaanyị kwado ahụ kwadocha so ụmụazị kporo ede ekpori na okpo ebube dike ekporo ede ekpojuo ụkpa o were nnukwute pawuda dee na ụkpa were gbazie elu m were sime iyi n'aga simibe ebe nwa okporo mkpụcha wee konye mkpụcha wee be ebe nwa mkpụfụọ ya n'ọnụ wa na ọbụ ere eji emara simeda aka mkpụcha ogo ọkpụrụ simi wee dọta jehụzie abante jebere onwe ya bịa ebube dike ọkwụ ọjanana masị nke Amazon nnụnụ ahụrụ ukwebe akụ ekene ụnụ a na abịakwa ebube dike nya ka o jere mkpụcha bara ebe nwa obinie ka o jebe abịa wee nye aka wee jide ụkpa oche ebe nwa gbogotekwuwe nke ahụ ọ na-eje abịa oke iburu nke zi n'ezi ọkpọ ya mmechi nyere ọ bụ nke ịgbakwu ọtọ wee je abịa ọkpọ ya nwaanyị je ha ghọta civilization na-abịakwuo nke agba ọtọ eje abịa ebube dike ọkwụ ya ka o ji jeru ahụ igwe agwọ mere nja ka kebe pawuda akecha hụnatachie ka ọkpọkwa ede ife a na-eyiri akwa wee gbaa n'ama onye ahụ a na-akpọ ogbu ọgaranya nọrọ ebe tere aka na-eti anya ọkụ na-abịa n'anya mkpofu ya na ọnụ ọjụrụ agụbaba anyị ọnọdụ ọrụ akpọ na ede akọnyekwuo ede na ebe ada abịabịa akwabịada na-eji eji ahụ ọta akpụrụ ede naba ọcha ahụ ọzọ ahụ tabakwa ede ka a na-ekwu ete ka aka ọkwara nne nwaanyị dota na nara ịda nwaanyị na-ana mkpu wee tibe onye agha warịa n'Igbo mgbe o ji mmanụ ọrụ mkpu ka ọ na-eje ebube dike ogbu ọgaranya ejere onye nke a na-eje eje agbata ka ebe ọsazi ọgụ nwaanyị tigharịa mkpu ebube dike jukana n'ihe o tiri na mkpu ejere bịaruo bụ na arị ite karịa n'arọ mmiri ụta akịdị karịa nke ọka nwaanyị tie biko hapụzie n'ife nwa bakpo ahụ na-eme ebube dike eze dike na ọbịa m n'isi mkpọka eje m ekpokọwa
nataba ka mkpọpụta dike ndị kelere mmanwụ ahụ etiri n'ụkọ mmanwụ ụtọ asụsụ Igbo ohu onye na-ebi emekwa odogwu onye ahụ na-eme nwatakịrị ji akwụkwọ tata ọpụta Igbo gụsie ya ike n'eziokwu erebe ha wee gbawanye m ọsọ sọsọ ya nọzi m dị ka kọrọ m nụ nke mere eme ezi ọgbarụ ọkwụ ọnabagbuo Chibere na ekwentị kedidi ya ndị ọzọ niile onye hụrọ mana ife na-emebe anyị gọọmenti a na-echetakwa ndị na-eme ka Igbo dịrị anyị na mma nekwa ohu onye kụkenere n'ihe aka nzeti na-edu ọfa na-ata ebe ka ọ dị ike nke mbụ na okwu ka ha na-ekwu ya o dega akwụkwọ karịa otu narị n'asụsụ Igbo mana onwe onye chọpụtara nya m ibe biko agụna ole ka mmadụ na-egbudezawa na ogbu akụ ka njụwa Ebubedike na ihe adịrịrị biko unu were ke n'aka kpọwa n'ọdọgbu ọkwụ ọja kpọrọ ya ka ọ bịa kene ebe ka Odike nzeti na-edu ọfọm ata ọgbagidere anụgba aja ọsọ agba ya aja egbe yakere na omenala Igbo na-agbaziri anya ọsọ ka ama na iyi akpụ ya egbe ka ya aha ya aha biko ka mara n'ọnịbọ Edike sorokwu ya n'azụ maka na ọ nwere ife na-akwụ ife agba kwudobe ya ọkwa eziokwu Ebubedike nene n'odogwu taka o ji awara anyị okwu agbagwa anyị ere esi atụ mmanya ọma dịrị anyị na mma maka ndị na-ebe wete mmanya ọkụ asị na ọ bụ nsọ chehụzie na ebe ọwụna nwere nke na-eje n'obi nwee nke na-eje n'ọbịa nwee nke a na-akpụ eri na nwee nke a na-erikwu eri ebe ka Odike Igbo ka m were ike natara kene na nnukwu mmụọ na ọkarịa na ọgbọgbo nwaanyị amarụrụ gbara agbakwa eziokwu kama mmanwụ ya hụ mmanwụ ya ejebe Ebubedike ejere m agụrụ omume mmanwụ ebe ka Odike na-abịa ejere m agụrụ omume mmanwụ mmebe mmanwụ na agụrụ mechaa ụmụada agụrụ nekọta m anya sele nchi eme mmanwụ na ọ dịba mma na ndị eje ka nkụziere ebe mmanwụ Ebubedike sị kama nwaanyị ya ama mmanwụ nwachiri ma wuru zuo ya ọkụ ị na-ekwe m n'aka ga-ekwe ntị na-echekwara m anya sị kama m ji ozu ọwụrụ ọkụ ka mmanwụ na nwaanyị mara jikwe mma maka omenala anachakwo mana tupu nwaanyị ama mmanwụ ebe ụmụ ụzọ kpọọ ya aka